me mo tegi. Mbona naka bono kambe amana mo to bomma. Lo jemo mama na bi ko mo. Mori hozo batambuche na bri na tabaga ya no suri ke mo go. Chere, iko batabono bya na zike. Sabu ko ngene mo yi. Uko ni fine bi. Ba, ni te kaya chera ya. People don't know okay, sige hapo kwenye hili. Kunite kaicheba ya ngoma Yawa, kunite uchi. Yawa kaiga. Aicho ne ba ya ngoma. No kai pa ko kuma. Yawa. Kima ka papona. Nke a ọnụ bịa udo ya dịkwa. Udo dị, ebe ọ ka na fa amụ. Nsogbu adịrọ. Ọ maka anyị ya nwa dị na mgbele m. Anyị afụgo onye ga-azụ gba m. Anyị afụgo anyị ya akpasigo. Anyị edekwugo akwụkwọ. M nweta igwe aka n'akwụkwọ, otike etigo. Mgbe sị ka m weta ka gị nweta ihe aka n'akwụkwọ ka oge ịba anyị ego otu. Emezugo igwe ị na-eme. Nwoke abịara ịzụ a na ugbu a o kwere ọnụ ihe o kwere karịrị ugboro abụọ ihe onye nke mbụ ahụ nde naira 4 ego igwe na-enye gị ije nwebe anya ife na-eme Okodia ga-eti aka n'akwụkwọ. Isi n'ihe etiri aka n'akwụkwọ. Ọ sị gịnị? Maka gịnị? Mgbe ọnwa oge ụmụ kwesịrị inyere m aka ka m buo mkpa dakwasịrị m ọ na-agbapụta m ahụ ugbu a ụnụ chọrọ ka ntinye aka n'akwụkwọ nwa nwoke obi a ga-eme ya ụnụ nwa raa na anwa na-eme ka mma a gbakpọpụ ụnụ n'ikpe ụnụ akwụzie m nde naira 10 nkịtị Okobi si adazi. Okobi Onye na-achọkwa m nsogbu dị otika nsogbu kedu ife otika nsogbu ọ bụla na-ama dikidikidikidi na-abụrọkwa nke egwuregwu nsogbu kedu ihe bụ nsogbu ọ a sị na owu chọrọ ịhụ na ga-abụ ugbu a mụ na gị kedu onye gwara gị enwetara ndị nwunye m na-agwa m ihe mana ọ dịkwa nke ọma ka e mere ike n'uche echi kedu onye gwara n'owu maka eme n'ike n'uche echi makwa mara m nnọọ kedu ife a ga-eme ife ife a ojugo m isi nsogbu adịrọ ife mere ya ozugbo butue mmụọ ọmụwa kpọrọ n'ụkwụ n'ihi na ihe m nụrụ unu mere ọ na-azụ m ntị unu egbu achọrọ m ịjụ gị ajụjụ
adịghị m chọrọ ajụjụ ahụ ọ ụlọ anụ m na gị na ụmụnne gị gara aga gbochie nwa okorobịa nọ na obodo anya kọgharịla nwa nwanne gị nwoke ụnụ sị na nwa ahụ na ụbụ osu arụsị Onowu achọrọ m kwuru ụlọ unu ebe imenyere m ihere ka eji m ụdị ihe ka ihe unu ji eme ihe dị ụta ọwa ime a na osu arụsị emume osu arụsị emerara n'obodo a unu egbu imenyere m ihere ọwa ime a na-amachigide ihe gbasara osu arụsị n'obodo a na enwekwara nwoke ga-akpọ nwoke ibe ya osu arụsị ka ihe ị ga-agba ụda agwa gị na ụmụnne gị unu ewelele iyi tee ndị obodo niile ilu chere ka m gwa gị gị ma ụmụnne gị unu ga-aga kwụọ anyị narị 5,000 50,000 naira each. Chere ka m gwa gị na-egbu gị chọọ mkpụrụ okwu a gawa na ka onye igwe ka igwe manye ọnụ unu ga-ewetakwu otu nna otu enyi ihe awụ oge eji ekwu okwu onye gị na-ekwu si n'ugbu a gawa unu ga-aga mee ka ọlụlụ nwoke na nwanyị ahụ ka onwe isi gaa gwa anụ nwoke ahụ ihe niile gbasara ihe eji alụ nwaanyị ka anabata na ya ụnụ chọọ mwepụta okwu aka igwe mewere na aka n'aka igwe ihe ụnụ hụ unu ewerezi ya amụrụ na ekwuchara na onwe ihe ọzọ isi kote ụvọ gbana ya kemgbe awa na-apụta anyị nọ n'oche ị chọrọ ịtụpụrụ anyị ọnụ ka efe ịchọ ka m kwuo n'okwu a agwụgo ụnụ na m ga-eti aka na akwa na ahụ ka efe chọrọ ka anyị mee ka ị na-emekwa n'etu ọ dịrọ nụ mmanụ nụ eche na udo na ya emegbu udo unu emego udo ya bụ na ichefugo ihe unu mere ka ada nwaanyị gabiga n'ala anya Okobi wetukwa n'obi wetuo obi emena ka ahụ ndị nzuzu n'ihu ụmụ nwoke ndị obodo a udo ka anyị ji bịa udo wee chịa ihe a na-eme ka ọ na-aga n'ihu ịbịa maka udo ka anyị bịa maka na ịchọ ka ntinye aka n'akwụkwọ a na ọ bụrụ ya ọnya nụnụ aghọta na otu ahụ Okobi anyị nwa bụ ụmụ na nke nwa so wee bụrụ na ya mmụtago ulesi okwu a wee sị na anyị na-akwado ka ndị be ube abụchi bịa nụọ nwa gị nwaanyị otu a ife kpebi anyị akazi ka abịa gwa ya bụ na ị na-akwadozi alụ nke bụ na na-akwadokwa nke bụ na mmegbu nwa budo egwu na-akwado alụ ị na-ekwuzi na ọsọsọ nwa na-egbochi na ndị agha nọrọ nwa gị nwaanyị kedu ka ị na-ekwu etu a ọkwa gị ngịkwa agwakwara m gị agwa adọkwara m gị aka na ntị na-agwa gị hapụkwa na-ekwe ihe na-aga imenu jebe ji adị mma na wa na-adị mma ngwanụ gbasanụ ihe menụ m ga-eche ihe gbasara itinye aka na akwụkwọ ahụ m ga-eche eche nwakakwa mma na iche Okobi ada m ekwu maka itinye aka na akwụkwọ ọ bụrụ maka ya ka ndị wee bịaba ọ bụrụ maka itinye aka na akwụkwọ ka m na-ekwu ya bụzi na ọ maka ihe gbasara ka nra ahụ igwe ra ezinụlọ anyị nra 5,500 ọ maka ya ka ị na-ekwu na efi dị na ya ka m sịkwa na o nwere ebe isi abịa awara na agba ọsọ efe n'efu ka m gwa gị Okobi nziokwu ka m chọrọ ịgwa o nwere ebe ọzọ m esi wee nweta ego a wee dị ego efi ma ọkwa dubu naira 5 ekwu nkwa o nwere ebe m esi nweta ego na-abụrụ m ele anya si na ya o were oke m wee mee ife Onowu si m mee o nwere ebe ọzọ biko ka ama ife anyị eme ya ngwanụ anụgo m ife nnukwu
eme ka ntị ya ma tupu nke eme ọrụ ụlọ nta ga-ezukọkwa jekwe na be Emenike na ndị be ha gwakwa ha bịawazie maka alụ di na nwunye ada nwa tupu mee ọnya ịfọrọ na ike obi esighekwa eghere anyị ya na ọkwa na-ana ọkọ nọkwa ya ịba abụchi nọkwa ya mmadụ nọkwa ya onye na-eku m nnukwu ọgọ ekene gị afọ dị mkpa afọ ogologo iwu unu furu ụzọ abịa ọkọ amapụrụ m ebe a anyị furu abịa ka anyị furu anya kpuru isi unu nwa kedu mgbe unu bidoro jebe ifu osu osu bụ ihe oche abụghị maka nke osu wee na ya ga-ebutegodo oche ibutezi oche ya nọrọ na-atapịa n'okwu m ọgọ nsị anya nọkwa n'afọ isi otu obi ama na mụ na ụmụnne m emejọgbo ya ewezi ka bịa ya oge mgbe emekwanara ya na-amaghị ama mana kosi na-adị ugbu a anyị amatago biko ife ọzọ bịa ka gị na nwa gị unu bịa mee ife isi nwaanyị bịa kwa ụgbọ isi ya ọ maka ka ji wee bịa nke izizi godi akpọzina m ọgọ abịa na mkpọzọ dị ibu onye gwara na anyị ka chọrọ ịlụ nchichi ọ gaghị esikwu n'obodo ya anụzi nwaanyị mana o nwere mgbe anyị gwa gị na nwaanyị anụ anyị gwa gị nwere mgbe anyị bụ n'obi na nwaanyị anyị anụzi nwa gị ọ ka nọ na-echi ya oke ọgọ bụ chi onye ka nwekwa gị abụrụ m ọgọ kpụzina m ọgọ hapụcha ihe netara n'abalị ka ọ wụrụ anwụ nwa anyị nwaanyị nọkwa na-eche nwa gị nwoke ọ bụrụ nwa m nwoke ka ọ na-eche ekwuzikwana unu maka onye ọ na-eche o ihe mmadebegwu na nwa chụrụ nwa bụ nna ya chụrụ nwa makpatakwa nwa ọzọ ka a kparịa ya mee ya n'ọpụ obi ebe nruzi na-apụ obi biko o wekwanụrụ m anya na nwa gị nwoke ka fụrụ nwa anyị nwaanyị n'anya onye gwara gị na ịfụnanya dị anwụ anwụ ihe mere bụ na tupu na-abịa o nwere m na-arụ n'azụ ya ọgọ bụ chi onye ebe ka nje anyị bịa ka emezuo nke bụkwa iwu ya ọ dịkwa egwu ọ dịkwa egwu iji wọ oke ọgọ
Dikeh, give I a never. Give I a never. You can buy you. A way go to do a way from. Give I a never. Nemaro. Mgbe bidoro nya bụ ihe o wee kogide afọ koruo otu ọ dị kịta. Ya ị na-akazị na m ụtanụ. Ya mụnwa ka ibodazi ife niile n'isi. Mụnwa ka ibozi ife niile n'isi. M na-ekwu na m enwere ego mmedi wee kwụ ụgwọ efu kwa ụgwọ obodo na ndụ obodo. Nsogbu adịghị. Ije nwekwa na olugo na omume onye agba n'ọsọ. Ọ dịgo ka ọ ya dị. Ọ bụ nwaanyị. I'll run night and day. I'll walk and day. I don't about me. What kamu kan gosen? Mbak. Gimana itu sih Bapak? I know itu. Berapa? Itu so, tahu. Uri kunto apa. Nene ku tuan kan biya boku biya ba ko di emma bane. Amam biya to. Adi an chop kan ni fini na ene na di be ni ni si. Ai na mo wa ya kaje. Adi ko we chop kan no woro mmadu obuna Chineke kem wa bosu. Mo no Chineke kem wa bosu. Ya ifa na chop na. Oh my God, can't do anyway. I'm why man up I do. I can name any kid. Martina. I'm going with you. I don't make it ever on ya. Name any kid for a book. I'm not so bad. What do you know? We have to go in home and not catch you. I told you, you make me use you. And I'm the better. I'm not here 1,000. I have a double again. I got it now. Nine. You need to go against it. Can you get where some gem would be found? 1 night. Emily keep your good about Burabo. Yan and the Beha. Who may he have Kaja. Chupa. They were you and I. Or was it the Joseph and Jesus system in the air? And I could have done. What is the command? Is it the animal? I think I my son in Area. What made the kind of man? As we offer, man. Oh, even that you give the whoever. If we have the many cocoa, will one on one of you. Oh, yeah, what if I knew? Even that you by women. Oh, would anybody only an Ezaya? Cabonia, John Mother. Oh, what do you talk about you? Cannot like a bad mother. You come on, man. Nine. If you have the when you kill. Nine, oh, why come? Why I got no come? What is it? Jacob? No more Chechana, women get no. Oh, I don't put that can because when me care. Oh, now, can you why can't do now? Why can't you what I can do? I'm name. Oh, can you why? Oh, one way to you, so not looking at I am. If we have it, we are not yet out. With you, we are will begin. You will move people when I get in. I cannot pay and take. Or what if I live? Why, Java? I die. Because you know, I tell you, Mama, Adoma, Mama, hey, you know, man, I'll be another, no, I'm making a man of the year. You know, why, Oma? Hey. Emenike, where he live? One open. Emenike keep on wanting him, I give. I will go get sick and I have to go on like I'm didn't know. Come on, I get to America. I was in dinner and I, a batch of monkey.
Emenike. Emenike. Emenike emekweni ha ịchọ ime o. Emekweni ihe ịchọ ime. Echekweni ya n'uche. Maka imekwa ka nsi wee fụ gị n'anya o. Emenike imekwe m ihe obi ama ndịkwa m mma. Sana m ajụnụ gị nụ. Ị na-eme m ihe kekweni ihe mmekwanụ gị kwanụ. Isi ebe a ka ịchọ ka m kwuo ekwe nke m gaghị emekwa kịta m pụta wụọ m n'ala ọhịa ịchọ Emenike ọngụwa na-ekwu ihe gboo Emenike ọngụ na-ekwu ihe ekwukọtago m ya kwuketa ihe anụ ọdịte nnọọ kama na-egwu egwu kama na-akụ eri ka isi adịrọ m mma nsogbu adịrọ mma nkwụsịkwa okwu ọzọ ihe ọbụla ịchọzikwa mee Chechi mmanụ aṅụ m mma na-achịkwa echi ka m bịa gwara mana m ga-abatakwa nwanne echi nsogbu adịrọ ekenekwa gị maka ihe niile obi m sara m enyi m nwoke na-eme ezigbo ka onye na-emekwa anya ọ dịka ichefugo ihe ị mere mgbe m batara owere ọkụ mma agba mbọ m ịfụ na ezigbo enwe enyi m nwoke n'ụlọ ọrụ ebe a na-arụ gbamgbam na-echekwa ya ngwa ya ozi ma ụzọ ọ ga-esi nyere aka nsogbu adịrọ ọ ya amasịkwa m usoro ya n'obodo otu ije dị anya obi bịakwa jide nnọọ mbatazie jide nka ka iwe nye etinye aka n'ihe ndị ọzọ daalụ na-abịanaba n'ụzọ dị anya maka ịga ya ekwe ọfụma nyakwa ọ bụrụkwa ya ṅụrụtụ isi gị banye moto nke a ṅụrụkwa o mana kene papa na mama ma ha bata ha na m ji ese ka m gbọdawa gbọda anya ụwa adịghị ụtọ ndụ enwere isi ọ bụrụ na lọva adịrọ ya ma m nweta onwe m o nwere ife bara uru kedu ife bụ isi ndụ ọ bụrụ na lọva adịrọ ya ma m nweta onwe m maka isi ndụ m bụkwa lọv ụtọ obi m bụkwanụ lọv anapụ m lọv gịnị ka m ga-eme obi agbawa m isi ndụ m bụkwa lọv ụtọ obi m bụkwanụ lọv anapụ m lọv ma m nweta onwe m isi ndụ m bụkwa lọv ụtọ obi m bụkwa lọv ewepụ lọv ma m nweta onwe m Emenike mama ihe niile a na-eme dị m ka nwa akwanụ nwaanyị ka m bịa ịnụ mana aghọtarozi m ihe na-eme nwaanyị anụrụ m ọlụ enwerọzi m nụlụ ebe a na-eliso nri gị nwa na-azụzi m nri otu a nra mama ajọ ihe nne ga-eme m emezigokwanụ m ọhụrụ ajọ ife nwanne na-eme ụmụ nwoke mesigolu gị inwe okwukwe na onwe gị iwe were onye bụ okwukwe na-aga onye bụ okwukwe ga-eme iwe gafesịa ọnwụnwa niile ga-abịa n'ụzọ ya ma otu a nọkịta amarụzi m ihe nchọ achọ mba nwerozi ihe mma nchọ na-achọ ị ga-amakwa ife ịchọ maka na ịmara ife ịchọ iwe mmadụ ka iwe ị ga-esi wee jee chọta ya Chukwu nọ ife niile abụ ọnwụnwa fancha ya agabiga ịghọta ife m na-agwa gị ana m ekpere ya ekpere nna na mbụ nwaanyị ekpere m na-ekpe n'isi ya Chukwu ya ege ntị
akwa na-emesi ịnụ nwunyeli ebe ada nwaanyị nkọli ife niile a na-emezi a na-akọli apụba nna ya amụrụ na emesi akụnye ike ijeli emi ndere ma ogologo aka achọ n'elu ya maka isi ndụ mụ bụkwa love ụtọ obi mụ bụkwa love anapụ m love gịnị ka m ga-eme ọbịa mama m isi ndụ jide ihe na-ebere ebe a eme apụrụ nwatakịrị obi o zubeghị unu ọ dị mma ọmụ igoro enu ọjị busie ya ike gị wee n'ọnụ m mara kwụsịrị ịnọ na be nna gị hapụrụ m nwa m hapụrụ m nwa m na be nna gị jee nọrọ wee chebe mgbe a ga-afụ ya afụ onye na-abụghị ozu gara ife mme iji agwa m okwu otu a nna ọ kwesị eme n'ike obi gbawa obi nke gbawa m kakwa nke gbawara eme n'ike adị m enweta onwe m kemgbe ihe niile a na-eme ebiketego m akwa n'anyasị biketa akwa amazi m pụta akwa anya mmiri si adị nna biko onye ọbụla nọ n'obodo a mana ejiro m eme n'ike egwuregwu ọ fụrụ m ya n'anya nke ukwuu ịfụnanya gbakwa ọkụ ịfụnanya mmụnwa bụ onye n'ebe a ekpebigo na m ejikọrọ ya m na wee fụ wee ghọta na onwere mba dị ka ndị ụmụnna ya ama m ndị ha bụ onwe ndị ha bụ afọ anụ ka ha bụ anaghị ejide ya n'aka ha ga-akwụ ụgwọ ebe isokwana iso agbụrụ ha ka isi m ga-enyere m efe maka na ama m na ome ka ọ ga-ezigbo iji nwa emegide dabere n'aka ofu nwata okorobịa ọzọ onye gwagwa m na ị ga na-agwa m okwu otu ọma kwetekwa biko otu ihe m chọrọ bụ ngozi gị n'ebe mụ na-eme ike nọ biko nke mara na-ekwudo ebe a agwa na ngịnị ga-abịa na achọghị m ịdị na-afụ gị na-abata ebe a na-ebe akwa eru n'obi gị akwa mere mere n'ihu kwampite n'azụ ịnụ ya m na-ekwu bịa na kwuru nna gị ụna isi ụna nakwube nna gị Nwoke na-ajụ abụ nwunye gị enyi m nwunye gị ọ bụ na akụ na akụ gị jee nụta nwaanyị gosibere gị nri arụkwana m ihe ọzọ Uchechi ọnwa gị na gboko taa ọnwa gị na gboko m aga nụnụ masị m onwe ya ka m na-agwa otu a ịchọziri ikwu m ekwu maka na isi anyị osi mmadụ na-ewetezi onwe m onwe ihe mme gị gbanwe ofu mkpụrụ ihe mmenugo gị kemgbe ụwa m ihe niile na-emebi ihe ga-adị m obi mma mgbegodị m ofu ihe ịkwadugo m n'ụlọ ebe a chọrọ ma mmerụ gị kedu ihe iji emerụ m otu a ka ihe iji eme m na-akwa akwa ndị eri kedu ihe mee gị ị na-emezi m onye ọbụla bi n'obodo anụ a na-amụ m amụ a na-eme m akacha ebe ọbụla nkata na-eme m akacha maka na gịnị mee kedu ihe mee gị n'ozi ihe ịchọ bụ onwe gị n'ozi ihe ga-adị gị obi mma eri ụwa m ihe niile na-emebi ihe ya adịghị mma mana kedu ihe iji kwụọ m ụgwọ ihe ịchọ bụ mpụta n'ụlọ ebe anụwa nsarụ gị efere nsarụ gị akwa nsieru gị nri nke ọrụ gị ụgwọ ọ chọzighị ịchọ na ịma ihe ga-eme m obi adị m mma ịchọ ihe ma ihe ga-eme m obi adị m mma ọ maka na nne m anọrọzi ọ maka na nne m anọrọzi nwa na-enụ m tụwa n'ime ọ bụ ihe ịchọ tụwa n'ime ga-amụrụ gị nwa
Ife karị njọ mgbu ọ bụ eziokwu na ị gwara Uchechi ya kwụsị ibi ebe a na-ebe akwa ahụhụ akwa mere n'ihu kwa mpite n'azụ ọ bụ na ya ka ị jụrụ ọsọ ya bụ gịnị ọ gịnị kpatara nwere ike ịdị n'afọ dị ife ahụ dozi afọ ya ị na-emezi nwa ka ọ dị ka a na-akpọ ndị asị maka etu ndị befa si eme nwa anyị nwoke ana m efi asaa na abụ n'ahịa n'ife ọma gbasara Uchechi na ndị befa kamgbe fa gosiri m ife fa bụ Uchechi na ndị befa bụ gịnị ndị iro nka fa bụ ịgbara mmadụ egbe ada agwụ ya mgbọ ọ bụ ihe gbasara Uchechi na ndị be ha ka nwa nwoke ji nọkịta n'ụlọ na-agaghị iri obodo niile ka obodo ọra ya ka eji wee chụọ ya n'ọrụ na-arụ akwụkwọ nsọ si nke a gbasara gị na akwụkwọ nsọ akwụkwọ nsọ bụ ife m ebụla mụ amara ọrụ ọnwa anyị na-enwere ọ bụla ka e ga-eji wee gbuo mmadụ maka na ọ ya enweta ọrụ ka nke ọra bụ nwa ana m ebe ekpere na-ekpesi ike amakwa m na Chukwu na-aza ekpere nke a bụ ekpere m ọ na-enweta ezigbo ọrụ karịa nke ọ na-ahụ etu nwa na-esi abịa ebe mbụ Uchechi na-enyere anyị aka n'ugbo anyị nwụsara n'ime ụlọ na maka ugbo jee kọrọ anyị ugbo bata ebe a sie nri dị na ya ọ maka obere ife amezi m nọọ ka iji ga-egozosi ụmụ ife ọ bịakwa n'ọzọ ekwutịzi okwu nwa ebe nọ a sị m gị ekwutịzi okwu Uchechi na ndị befe ebe nọ ekwutịzi okwu Uchechi ebe nọ ya na kọla gị chọsị ka mgbe nwaanyị mgbe nwa nwoke nwụrụ ọ dịzie mma a na-ekwu nke amada na ndị na-eme ka anyị sọ amalifadị Emenike What's in the way? We're going to be here. If anything, then it's all. Ubima. Só nasce na chita. Imani me como isso no ranking de nugu. Agora, no que nada, não sou buga nem nega da gente bebê foi ya. Porque dá não, tiro. Que sala assim lá por lá. Isso pode canal Allah. Imani de como wala. Nego que nem já podou mu. Pequeno direito nega. Hey. As nana go 20 you know, and then what take it. I don't know if whether we are 20 million, you are put them what no sound since. I don't know if they were done and sick and borrowed. Hey, oh, my thank you. Hey, you got to go to look at you may give it. I don't know. Father for my black I said Biko, iwe nwoke n'ego.
Amaghị m ụzọ m na-eje ka ị na-eje. Ka ebe ị na-agakwa na-aga? Ana m eje Umike. Umike. Ai. Adị m agakwa Umike. Adị m aga ụzọ ahụ. Mana Subadro, bataka nje busa gị. Oh, Chineke gozie gị. Chukwu goziere m Edo biko. Isi ebe tela aka wela anata. Nne, esi m Port Harcourt. Port Harcourt. So, kekwa na ifi na-eme? Ana m arụbu ọrụ. Okay. Ị na-arụbu ọrụ? Kekwa na ihe mezi? Anaghị m arụzi ọrụ. O nwere ka ihe si mee nkwụsị ọrụ. I had an hour. It's just media. Mana kekwa na ihe go na school? Accounting. Ọ dịkwa ka ọ gị maka ọ ya adaba. Ndị otu enwere obere ohere dị n'ụlọ ọrụ anyị. Anyị na-achọkwa onye go accounting. Chineke gozie gị. Mana ihe ya eme bụ emechaa eweta CV gị. Nye m ka m tinye gị n'ụlọ ọrụ anyị. Chineke. Ọ bụ na ọgụ akọ ya daba. Biko Chukwu goziere gị. Ọ Chineke nna ụtụtụ rọpụtara gị. Chukwu gozie gị. Nsogbu adịrọ ka anyị bidokwa na ebe ahụ wee na malụ ka ihe ya isi wee dị. Nsogbu adịrọ. Wee gbapụ ozugbo jebe Owerri, sikwa Owerri banye Enugu. Ọ dịrọkwa mfe papa na-akpọchitegoro m ụlọ ọrụ m. Wee bunye ọkwa m. Sọkwa na-emi ya bunyekwa moto ọfụ, moto adọ n'ihu. Ụgbọ a na-adọ n'ihu.
Chukwu bi n'igwe kwa gị na ekele. Mgbe ọbụla ị na-eme ife ji wee mmalị. Daalụ na nnukwu nna. Keka nke asịsị wele. Mama kwa obi mmasị n'ụlọ ọrụ weta m akwụkwọ wee gụsị n'izu gbapụjebe Owere. Otu a kwụsịrị. Were ọbụla eziokwu. Ife m bụ na a ga-esi nye a ga-akụ ngaji n'eze na nka. Ịghọta ife m na-ekwu. Ọ bụ ife m. Nne na nwa chere unu. N'ahịa ọtụtụ ụkwa dọrọ ụka mgbe. Jee nnukwu ọkụ ahụ. Na-alụ anya. Jee na ya edozie ya ọfụma. Mụnwa na-eje ofe ite oti. Mmanya nkwenu okwo n'enu akasi n'enu ma ebute ka ọ dị akụkụ mmiri cha ya bụ nke ndị oyibo na-agba special Nna ihe a na-eme kịta o kwesịrị ime kọnekta ngwa ngwa maka m ga-eji aga Enugu nọ n'echi ekwu ndị nna ọ na-emekwa ya na ihe ọsụsọ ji ezute ike Nneka, ya ka ime? Eji m n'aka na ana m enye gị nsogbu. Mba. Nneka, na ịbịa bụ echi weta m akwụkwọ ana m achọ ọrụ gị ka m mekọnata ya gaje n'ọfịs. Ịbịa bụ gwa m ka m gwa gị nkọwalụ gị ụzọ ị ga-esi were. Echi ka m bịa. Good. Tutu ọma sa. Nneka. Eke ime? Ọdụ m nsọ. Ọ dịkwa ka ịkwado ogo one. Ọkpụkpụ ka m na-achọ ịkpụ ha. Akwụkwọ ga nsị gị wetabe ha. Eji m gị. Ị nwekwu diploma na bookkeeping. Magagawa. Guys kana na ina ukete nso ni hani. Imene sa. Imene ofuma no. Hefu juma fo. Ụtụtụ ọma sa. Ụtụtụ ọma nwa m. Nna ngwa. Ngwa na kodi Agụm. Yeko. Obodo obodo anyị a. Ọba kwezi na-ajụzi maka ajụjụ niile. Maka ọ dị. Akpụ. Ụdị nwata dịkara ya. Ụdị nke abata be m. Oge ihe ha chọrọ. Biko ọ bụrụ ihe iche. Onye m che. Nekwa ya na ọrụ m shakpọrọ mechie ụgbọ. Onye m che. Ajụgere gị n'ofu ife. Papa gịnị bụ ihe? O were afọ. Papa, afia bụ Nneka. Ọ gbakarịnụ. Ọmarịcha nwa. Biko nwa m zụta ike ka ha. Gaa nke ọma.
get it back. You're beautiful. From you are there. Then there was a name. I get you. I look at one. Look at one. Oh, but the golden is in a little one. No money in it. We're going to go one. Give me it. Cara, con le mani. Non si. Quindi che guardare in no ogologo na mma ma n'ego nchi ntị ihe niile gbasara mana mụ na ya na-atụkwa na-akwado ka ihe siri ndị na nwaanyị mana mma ya jụrụ ajụ ọ sị na nwa ya nwoke anyị ha nwaanyị na-esi n'obodo ha wepụ Obodo ya bụ ihe echefuna n'ime ka nna na-asị na osite ga-adụọ ma ọ dụ agboo Hey, Chukwu gozie ego nna imene. Imene, Chineke gozie ego. Mana ọ bụ na asatọ nka. Imene nna. Biko ka isi nyekwe m taa ekwe m echi. Oh, Chineke gozie ego. Uche, ahụ dịkwa gị? Ahụ dị m. Kedu onye bụ nwoke ni? Oh, ọyị nwoke. Enyi gị. Kedu ụdị enyi ọ bụkwa? Enyi m nwoke. Onye m gwara gị. Enyi m nwoke ka ọ bụ. Onye yi ga-ega iji. Nke a ka wee obere emekwa kama m kwebata n'obodo anyị. Nwoke eji nne ego mere ụmụ ahụ. Ihe na ọzụtabere m ihe n'ochetere. Iwe ewekwene gị na m abịabeghị ndị ahụ bụ kama m kwebata. Ịma na mụ na ya nọ na-ahazite otu ihe ma ịma na ihe juru mmadụ n'aka egbe ihe ndị anyị nọ na-ahazi gị nwa ghọtakwuru ihe dị na nwoke na nwaanyị nsogbu adịghị ngwa na ọ ga-adị nwanne m mma abịaba ụlọ echi biko ịma na ihe m na-eri gosakwara m akpa ụlọ ofe onye ibe onwe na ike ihe onye ahụ ga-emeri m onye dị na nwoke ahụ akọkwara m aka nwanne m love, mom, with a agwa nga abịa be m biko ama ya kwana ya biko iwe n'iwe akpatara m nne nku ama m kọ nọ n'ụlọ ọnụ ya ọgwa na achọrọ nkụ anyị gwara na nkụ akọgbuo anyị achọrọ nkụ buru nkụ buchere ndị mmadụ ahụ mgbe onye nyere m nke n'ime ụgbọala ọ na-agbagoju m anya maka ọ gwara m na ọ na-abata Why me ni kobaka? Obasara ni, mo batara, mo batara. Gini basara ni ba? Oh,
Many kitchen at a benne, Ufuruzo, eh? Well, why? Open the easy at Tonata, is at an honorable, or where? You're not telling me an account. But now you're funny before. I told me about you. Mana, any Okaranachi or Manachis. Ajuju, Aza, Vurunkona Kundumoro. I want to go. Ujere Undumoro. Ah, mad. How could do so? William Maroon. You're not on Naka. Vurunkona is even more. Get out with you. But I go with the Burundi for the Akaja. Ya, dia. Jadi yang tak ada dia. Menuju biar orang baik. Menuju semangat, semua ada. Keduanya nampak katana. Ya mau dilaga. Mungkin ada yang yang Apa yang mau aja? Dia dia punya yang bukan mau. Dia bela itu punya bukan mau. Apa ya dia? Jadi yang mau itu. Oi mana mau kau ni yang dulu jangan kau ni. Kau kena tu hanya itu dah. Apa? Masa itu. Mana nak kau ni orang ni. Kau semua kaya lagi. Kau jenis begitu. Oh iya cuma you. Mau kau ini jago. Oh iya jago. Aku ni sisi sana kau kaya. Hey, you mau kau sungguh. Nampu deta. Oh ni ada mereka. Ibu buat apa? Ini cuma you papa. Itu memang bagi dia pada apa lu mungkin. Ya, Itu yang nak. Iya, dia mereka pergi aku tu kerja kalau kau cuma itu dua foundation. No, kenapa ni? Ini jadi ni. Baik, kamu. Jangan cakap main itu ini gitu. Ya, ujanji. Ikan makan kamu. Kena coba. Mana? Bukan. Nah, ya cuma ni nak macam ni ke betul. Kamu curi ke mana dong? What happened? What did you do? Go ahead, snatch. Look at that. How long was it? Go see. Who's are they from?
Unego. It's an Iberian. What's an Arabian? See, you are can't go over. Okay. Get it back. Get a camera. Get me away. Okay, Mara. Isn't it there in Kita? Money will is the naked Montaka. On your job, you are poor. On your job. Okay. Put away a morgue. Put away a morgue where Wamoku. Get them one bag. Do you know why I'm Wamoku? Get them so, get them so well. Get them so with your own man. What been you? Who I can go walk with you? Or go Katana Kata. Tell them. Eat the tago of Rogo. About Okodo. Papa, who do you want to go to Venice? We are this group. Okay, let me pack it down. Pack it down. Where's the mobile phone? When are you going to do my only 2 years old, we need a minute. Nobody can join him. What about no poor? What do you mean? Or they go for her mama to the Yes, we are back. Who will be surprised? I've been listening. Even in the food. Mamma, you know, and the food. Emenike. Oh, you know that? You know that Bruno what? When I have up down. Thank you. I don't know. Ini nak pomsa, sa. Coro sini. Nah, mau. Pomsa. Mana kiwe? Ije itu tolu nisu. Oh, rupa. Ini lagi nemeno. Isso ouro. Peguei com ele aqui, neném. Hey, tu mau aqui ver esse aqui. Ah, isso tu cada coisa na mão. Mana gente, ofu ihe ka nchọ ka emere m. Ogini. Achọrọ ka itinye obi gị n'ọrụ a. Achọrọ ka ịlụba ọrụ alụsie ike tinye obi gị niile n'ọrụ alụọ ya ọfụma. Nsogbu adị. Ihe chọrọ. Ihe ọ na-ịchọ ka m na-ere gị na-emere gị. Nsogbu adịla. Nwanne gị, enwe ihe ngotere gị. Ọzọkwa. Hey, otu naanị. Emere gị. Love.
Ihe mebu na echezukwu na mna ya jiwe ya yibe je n'ugbo echi. Enwe ihe ndị chọọchị anyị na-eme na Ọkigwe. Enwe ebe akọ ga. Okay. You're not the one now. No. You may sick Ibia. Look, what if you try lodge? It's a marriage. But who is can like? Huh? I did it, Jara. Gives him my line. I don't know. In another. Keep on bossing idea. Ndo to kwa na echi ma de kwa chika ka makalo se de aga ma amu wo mtwa no kpo Hey, ganda gandu pia. Tema hero ga. Ida pa kita. Lepas tu kita mungkin boleh. Gila sah. Mama dia. Dia kali ni dia. Hah? Tu mana waktu dia? Ibu nak apa ni? Wow. Ini masuk dia mana? Mana? Kau ni apa dia? What do you song? Papa song. Kiri punya tu. Kiri kita tahu. Kiri kita tahu. Papa yang nak mungkin song. Ubin song yang supaya ayat apa?
na maya ha mi omo no se mi wa. Na mo bi mi tana mo tubo. E ma e papa, kam sa ho yin ho e. Mo kona bo ma ko mo na ha ka na so sa. Papa, do go be ado mo tana hin. Hey, o bi so for dey na. Me mo bi mo. Ah, mo yo mo, ko yo ma to re bia. Ni no ma pa ya la ta na ta ni ta. Nwanne nwoke wo na-egbu jụ na ọ ga-anụ ya. Onye awa bụ ofu nwoke bịakwara ka ọnụ ada ya. Wetu obi. O wee kwetụ. Ọnụ ọ bụrụ mgbe iru abụọ ka ọ. Oke obi wetu obi. Mụ anụ n'ihe niile. Unu egbu. Edoro ihe niile okwu. Ihe ndị a niile okwu. Ọ wee zi kọwasị. Ono. Ọkwa ịsịla anyị achụpụ na ndị osu achụpụ. Anyị nabata fa anabata. Ọ dị ife gwara anyị. Unu egwu. Ihe nọ n'ebe kwadị. Agwọtara m n'isi na mmanya. Mụ ha unu onwe ekpebiko. Na alụlụ nwunye. Nwoke na nwaanyị a ga-enwe isi. Ono. Anabatara m iwu.
Kedu nke bụ dị ya na alụmdi dị na nwaanyị anyị nwere isi? Ka mụtụ, mana ọgụ nwa gwara anyị si anyị nabata ndị osu. O wee bụ kịta, nwa ikorobịa na nwa agbọghọbịa fụrụ onwe ha n'anya. Chọrọ ịnụ di na nwunye, wee si na onye enwe isi. Onowu, o nwezigbo isi. Ọ dị ka isi ọ na-agba gị ara ara. Ihe a na-ekwukwa bụrụ eziokwu okwu m na ya, maka na m ya ga-eji aka ekpe hichasị ike were mkpịsị aka tinye n'imi aka m adịghị ya. Okwu anyị na-ekwu kịta kedu ebe o si? Okwu m dịka kedu ebe okwu a si? Okwu m kwụ ọtọ. Mụnwa bụ n'owe na unegbu nwe ihere. Agbamakwụkwọ nwoke na nwunye a ga-enwuchi. Ama m na egwu aghọtaghị onwe ya. Ọgbakọ anyị nọ ọbịara njerịta n'ọnụ. Na ka mgbara anyị. Ya bụ na ife Uchechi na-arụzibe na-ama iyi na na-agagharị na-achọ n'eyo na-achọpụta anyị si biri n'ụlọ a mgbe ihe anyị ka na-achọ ị na-eme na-agwara m kedu ka o si gbasị ma ọ bụ na nwaanyị nwoke na-achọ ịlụ nwaanyị ọzọ ọsọ ebe nwaanyị a na-anụ anụ ike azakwa m ajụjụ ọ bụ mmasị gwara ọ bụrụ nke ahụ ife ọbụla ga-eme ka nwa m nwoke nwee ọrụ ebe a ka m onye bụ na ịma na nwa gị na-akwado ịlụ nwaanyị ọzọ bụ ya so ife nke a na-eme n'ụlọ ebe a ma mgbe nwa na-amarụ nwaanyị jere mgbe m gbata ekwu nke bụ eziokwu nwatakịrị a abatara m nke agwọ n'eyo Mama, ịbatago lifọ? Abatago m. Gezi mgbe ịbata? Ị gakwa ọfụma? Eje m ọfụma. Okay. Nsogbu adọrọ. Aka m si esi abata. Bịa. Ya nwaanyị nwa gị na nna anyị na-eje nọkwa n'ụlọ. Mama, a ga-echekwa ka ịbata wee kọọ ihe akụkọ. Afọ m na gị na nna anyị na-erikọzi n'ofu efere. Unu na-akpa nnọọ nkata na-akpakọ ya ọnụ. Unu kwadozi nnọọ gwelu m nnọọ debe n'ofu akụkụ n'ụlọ anụnwa. Unu na-emezi nke ọ na-mesoro wee nwere ezinụlọ. Ọ nwekwa ka ọ dị o. Ọ nwe nnọọ ka ọ dị. Amamihe mere. Ị na-anyị gafụ na nna abata. Na ndị ife arụ m chọọ kịta bụ ezumike. Biko. Emesịa ka akọba ya bụ akọ. O? Nwa nke m mụ na-ahụ na-emezi nnọọ bụrụ nnọọ ka m esi wee bata n'ụlọ. Ya bụ na ihe a bụ eziokwu. Ị chọrọ ịlụ Nneka. Onye gwa? Kedu ihe na-esi bụ onye gwa m? Ihe jugoro obodo niile, onye ọbụla nọ n'obodo a anụgo na ị chọrọ ịlụ Nneka. Ebe n'ike kekwana ihe mee gị na-emere m ihe dị otu a. Ebe n'ike onye a bụ ịhụnanya ikwe m na nkwa. Ebe n'ike Chichi ọ bụkwa nwa mere ihe a na-eme. Akwanụ ndị bụ unu. Ndị be anyị. Kedu ihe ndị be anyị mee? Kedu ihe ha mee? Ị na-abụọ m obi bụ na ụmụ nwaanyị nọ n'obodo anụ wee bụrụ nwanne m nwaanyị. Unu bụ nwaanyị ka ị chọrọ ijide nụ. Ebe n'ike gịnị ka m mekwa n'uche? Mgbe m ji si gị na m arapụgo gị. Ndị nwokwuru mgbe m ji si Nneka na mma anụ ya. Ghọta na otu ahụ. Eziokwu. Ị gwakọ Nneka na ị ga-anụ ya. Mana ịkpọrọ gị abanye. Ọ na-ekpọrụbe ya abanye. Gbọọ Emenike zaa m ajụjụ a na-ajụgo ọ na-ekpọrụbe ya abanye. Zagodi m ya Emenike ọ na-ekpọrụbe ya abanye n'ụlọ gị. Echitebe m ụdị ihe ahụ n'echiche. Na-eme anya na mkpụrụ ya gwa m na ịkpọ
bebe no no ge Dikeh. Ya kan na agwa no ge chitebe mudi ha ni echiche. Dikeh kuzi na agwa. Kuzi na agwa. Agwa sami anu akiwe be romo obi. Amari ye na eme Dikeh. Imagwa muro nefugo gi na nwa. Imagwa muro nefugo gi ni ya. Imagwa ye ndo obodo na-ekwu maka gini ya. Kedu ihe mmekwa anu gi? Nwanne m nwanyị, ịrapụgo di m ịma nchọ onye ọzọ, kedu ihe ọ ga-eji bụrụ nwanne m? Enwere ike ịgba ọgụ m obi, onwe ihe ọjọọ mee gị, onwe ihe ọjọọ mee gị. Ọ bụ maka agwazinawa okwu. Ee, maka ọ bụ Chukwu mara onwe m ya mee gị, Chege ntị ka ngwa gị. Onye ọbụla sị gị na m na-akwado ịnụ Nneka si ya na nsị na-asị. Ke ka o si dị ka ngeje nụba nwunye kpọọ m osu. Nwunye jidelu ndụ m niile gasa, jide ndụ ndị be anyị niile gasa, kpọọ m na nte nwule n'obodo a. Ke ka o si dị ka ngeje nụba nwa ya hapụ gị. Uche ghọta m ibezi n'akwa. Nwa ọbụla gwa gị na m na-akwado ịnụ Nneka si ya na nsị na-asị. Nne m. When I was in Kedu ihe ọ chọrọ ebe a? Ọ bụ ịfụ m. Ọ bụ ime gị? Ọ bụ ịfụ m. Ya bịa mere ike. Isi ọtụkwa gị mma. Agwara nga ebe n'ebe a. Zukwe. Agwara nga ebe a chọzi kwụ ụlọ na be ma. Agwara nga. Papa maka gịnịzi? Achọghị m nsogbu ndị nwatakịrị a. Ha bụ ndị nsogbu. Achọghị m ebe m ebughị obi. Be abụghị obi ọzọ. Papa onweghị nke o mebu m na mbụ. Ị mana ka anyị na-ekwu okwu ndị be anyị ekwekọrịta na anyị ga-abịa mee ego n'isi. Ya bụ na ihe nwatakịrị ji abịa ebe a ka ọ bịa kpara ọgbaghara vọsa isi mvọsasị ọgụ ị na-ekwuzi ihe ọzọ hapụ ya na ekwuru ka nwakwa ya eziokwu okwu ihe mekata wee pada mbe ndị ajọ mmadụ Papa jigodi nwayọ gị amụ ntị jiri nwayọ ihe na-anya ntị wee ma ị na-ekwu gị mgbe maara chelu papa chelugodi maka anyị ekwu okwu a ịma na igwe ekukọrịtago kpebie na mụ na Uche ji ga-amụ ewughata m igwe n'isi ka ngwa igwe ka pere mpe ọsọ ya bụ ekekere ụwa jenụta asọ ma ego dị n'ichie nụwazie ya nwa eso m ọkwa m gwara na ekwuta n'ọkwụ uche echi ebe nnọ ka a na-ekwugoro nke a kedu maka Nneka bụrụ na papa Nneka na papa Uche ji nwanne Uche na-ebu bụ papa Nneka na jegizi mmadụ nke a shi ebiara atụ ma Uche echi o ma Nneka wezi nke a na-anọ ya nọ papa eyi ihe dị n'ime kịta abụ jee n'obodo ọzọ bọọsụ abụ ihe nchọrọ ekwere bụ ngozi gị na mkwado ana m akwado mmadụ akwado ma akwado egwelu wee ka m akwado
nwere mmụọ ọzọ mmụta mana nke a asị m mba papa ya ebido ụkwụ n'ihe ebido ka anyị metụkwu n'ihe anyị bido onwe ihe ọ ga-eme anyị ihe a ga-ebido n'udo n'obodo a ịzụkwara ndị mmadụ ihe ị mara kịta n'obodo niile nweziri anya n'akụkọ onye kene ụmụaka kara nke a nwa nna ochie chifasi anyị gazi adụrụ nwa ejebitinye aka akwadebezi aka di na nwunye biko ofe nke a karịa bịa nwunye m iji ọdụ nke ma ụdị mkparị natara n'aka ndị a maka ọ bụrụ iso m je wee fụ ụdị mkparị ndị a nyere m ebe a ọdọ m ka ga-asị m kwado je ebe ahụ mụ ha metụzikwa ebe ahụ ọzọ mma akpụ ụmụnna m je ebe ahụ ozugbo bụ na ozugbo ebiligosi ebe ahụ fụta papa agwa gị n'igwe maka mma ihe na-eme emere ike agaghị m agbapụcha aracha biko jee chọọ nwaanyị ndị mma n'obodo ọzọ aga m eso uru je ebe ahụ tiegwu nke m mana ihe gbasara Uchechi na Nneka chebe apụta I'm not going to tell you. But you know, Bella. Mokulo mo Bella. Onye na-achị nsị ada mmụọ Oh, chema good. Ka je weta yo mman. Then I know where. Ifuru Nneka. Mama furu Nneka. Ona no n'ụlọ. Ona ọbịa. Ịtụta mụrụ ahụ tụtụ a. Mma kwụ n'obi nọ na gịnị ya nọ. Papa o. Nwa ife menu. Unu yesere okwu. Mụ na ese kwụ. Anyị aka ọkụ ọnụ. Mụ na aka ọkụ ọnụ ka eji anyị so okwu. Hey, ka ọ gara. Amakwụ. Ebumnuche mbụ na gịnị ya? Pao. Maka akpọkọtago m ya n'ekwentị. Kpọkata ya ọ na-aga. Bụ na ọ gbanyụrụ ya agbanyụ. Yes. Ịdọtigo nnọọ okwu a n'ọfụ. Ozugbo ama m na fa mejọrọ anyị. Mana gị masịkwa ka ije emejọ fa ọ nwere ka ọ dị. Ma ọ bụrụkwa fa nwa ka ihe emejọ n'ọnwa anyị na-ata afụfụ bịa. Ọ ya ma n'eziokwu. Ọ na-ata afụfụ bịa. Izu ike na-abụ kịta anụnwa nwa nwoke arụ afọ bịa. Ọgbakazi. Biko chee ife ọfụma ụdị onye elu ama ife ga-eme. Ọ dị mma. Na ịdaalụ.
Daalụ nnukwu. Njezi asinyela ya okwu anyị na-asị osi. Uchechi, continue. Kedụ mgbe ị batara? Abata m ya. Ka anyị otu a. Ahụ ọ dịkwa gị? Arụ dị m. Nwere ihe na-eme. Nke anyị dị otu a. Ife na-eme m. Ofe si gị na ọ na-eme m. Ịchọkwa n'ime ihe na-eme m. Ọ nwanne gị nwaanyị na-eme m. Ọ nwanne gị nwaanyị bụ nsogbu m. Echọta na ajụ ahụ. Nwanne m nwaanyị. Otu Uchechi. Papa! Papa! Ọ bụ otu emere ike ekwetara ka ya na Uchechi nụọ di na nwunye. Ka ị kwesịrị ka ya na Nneka na-ayịzi. Ọ bụrụ ozi osu. Papa bụ otu ga-esi wee mee ụdị ife a. Ife awa dị mfe. Ọ bụ ihe pụtara Nneka ji gbapụ n'ụlọ. Jebechukwa Nneka mba ọ. Jebechukwa Nneka. Nkemo, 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 bụ nkemo. Ihe bụ nke mmadụ ya nakwala ya. Ọ bụkwanụ Chukwu nyere m ya. Ọ bụ nke bụ nkemo. Nke a bụ nkemo. Nkemo, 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 bụ nkemo. Ihe bụ nke mmadụ ya nakwala ya. Ọ bụkwanụ Chukwu nyere m ya. Ọ bụ nke bụ nkemo. Nke a bụ nkemo. Nkemo, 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 bụ nkemo. Ihe bụ nke mmadụ ya nakwala ya. Ọ bụkwanụ Chukwu nyere m ya. Ọ bụ nke bụ nkemo. Nke a bụ nkemo. Nkemo, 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 bụ nkemo. Ihe bụ nke mmadụ ya nakwala ya. Ọ bụkwanụ Chukwu nyere m ya. Ọ bụ nke bụ nkemo. Nke a bụ nkemo. Nkemo, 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 bụ nkemo. Ihe bụ nke mmadụ ya nakwala ya. Ọ bụkwanụ Chukwu nyere m ya. Ọ bụ nke bụ nkemo. Nke a bụ nkemo.